Kele ọha na eze. Mgbede ọma iwu ọma na-ege ntị olee otu ọ na-ada n'obu unu eji maka na ọ na-ada ọfụma asị m mgbede ọma na ya gazie O wee bụrụ ya ịma nwaanyị ọma agwara m gị n'ụtụtụ na ọnụ arụ m si m mere gị data. Ọnụ arụ m si m mere gị data nke ego ole ka ị chọrọ? 5,000 Nke 5,000 n'ọchịchị Tinubu aklara ijikwa ahụ. Ekpuru m ekpu na ọwa ọnụ arụ m na-edisivu m ihe a maka na ọ wụrụ ime mmụọ m gwara m ọ ga-asị m mere gị nke 300. data 300 Ọnụ arụ m si m mere gị data. Ama m na aghọta. ihe m ga-eji na emenụ ọ mgbega ihe amụ ya mebi m ya agwụnụ. Clara gị yuzugodi ya all something. Uche small. Small how izufu data. Gị na-asị small. You fit buy data. Ọ na-eche ezega m gwa m na-eche ezega. Achọghị m ezega gị kama ọnụ arụ m nọ na-epushu m. Ọnụ arụ m nọ na-epushu m si nzega gị data. 5,000 sef enwedị ihe ọwụ mana m sikwa gị na gị nye m ya ka mma na-eji ya ụta. Ọnụ arụ m nọ na-akpagharị m si ngega gị data. Gị mekwana iji ga ibe m ya kemgbe. Maka na ọwụhụ ime mmụọ m gwara m. Lee n'ihe ọnụ arụ m bịara bịa gwa m gị idimand wala nke 5,000 n'ọchịchị Tinubu a. Ihe bịara bịa si ike. Bọbọ nwatakịrị na anyị ga-arịchajiri onye ihe a data 5,000. Akpọzila m. Akpọzila m Clara. Akpọzila m. Iwe gba ọnụ. Ọ dị ego. Kode. O nwere onye ọbịa anyị na ya ga-anọrị na nke mgbede taa. Ọ bụ onye ahụ ịma ama. Ọ kọwa onwe ya ị ga-ama ya nke ọma. Comrade Ompadek Chidozie Nwosu, social commentator, activist ma bụrụkwa public relations consultant. Nwoke omenye ọha nọ. Ndewo. Ndewo. Kele ọhalaeze na-ege ntị nwoke ọma. Ọhaneze na-ege ntị ndewo nuo. Ekelela m ụnụ. Otu a. Ompadek Chidozie Nwosu, onye na-esi ụmụ ọkanne. Yes. The most peaceful community. O wee bụrụ ya. Ompadek ka ọ dị na mgbede a anyị ga-eleba ya anya bụ isiokwu a gbadoro ụkwụ na ọghọm dị n'ịchụ ego ọkụ ịma asị ihe karịa sị tụọ ya aka. Ịchụ ego ọkụ ka m juke na-ege kedu ihe nke a pụtara? Ndewo nwanne nwoke. Uchenna na Clara ekelele m ọnụ. Ndewo. Ịchụ ego ọkụ ihe ọ pụtara o nke ndị Igbo na-akpọ mebi nwatakịrị na-erubeghị ihe eji mmadụ eme. Okay. Mebi ikekwe onye ahụ nọ under 16 na under 18. Ya dị ya ka ọ nọrọ n'ime afọ. Na-erubeghị eru n'afọ. Na-erubeghị eru. Zụọ aeroplane. Zụọ ọgbatumtum. Rụọ ụlọ. Rụọ họtel. Rụọ ihe niile. Mana nwata ahụ agabeghịkwa secondary school. Kedụkwanụ maka onye rurula n'afọ gbagoterela n'afọ maka na o nwere ndị gbagoterela n'afọ na-achụkwa ego ọkụ ama m na aghọta. O nwere ndị ha gawa ahịa ebe a ọsọ ha na-eji aga ahịa. Nwere ndị nke a na-anya ụgbọala ka ha si anya ya bụ ụgbọala dịcha nnọọ ka ha gaa n'otu ụbọchị kpata 7 million naira. Ama m na aghọta. Ọ bụ nke a o soghị na ịchụ ego ọkụ nwoke ọma. Mba nke ahụ dị iche. Nke ahụ dị iche na ihe m na-ekwu. Nke ahụ dị iche. Oke ihe ka isi kọwa ịchụ ego ọkụ bụ mmadụ onye na-erughị eru n'afọ. Obere nwa. Chọrọ ịbịa wara ọgọdọ. Exactly. Okay. Clara, kedu ka ị nwere ike isi akọwa ya bụ ihe? Ịchụ ego ọkụ n'ụdị nke mụ na otu m si ghọta ya wụ mgbe mmadụ bịara nnọọ bịa lee ihe na-amaburu ya n'ike. Ma ọ chara acha o ma ọ chaghị acha gbute ya. Akwa na ọwa ego ụzọ wule si wee chọọ asị gị ụzọ wule si wee chọọ ya na ọ wụcha ya. Mana ọ wụchahụ ya. Maka na asị ihe kpatara n'agụgụ ite. Ọ na-ala n'agụgụ ọnụ. O wee bụrụ ya. Ya wụ ndị a na-eme ego ọkụ yahoo. O wee ịchụ ego ọkụ dị ihe a. O so na ya ndị nke yahoo a na. Maka na ọtụtụ ihe ka a na-eme n'ịchụ ego ọkụ yahoo ahụ. Uche ọtụtụ ihe mere involve na ya. Ị na-aghọta which ha ewerere ya na ụtọ ụlọ osi wee dị tụfasị ego pụtara n'ime ya. I don't care. Ị hụrụ I don't care ahụ ọnwụ nke na-egbu ha. Ama m na ị ga-ahụ obere nwatakịrị na-enweghị ka ọha nwa shere na-agbabeghị azụ ọnụ na-asafụrụ ahụ. Ama m na aghọta ịhụ ya ebe ya na ụgbọala na-alụlụ ga-egba n'aka. Ịma Ompadek echetakwala m mgbe anyị na-eto eto. Echetara m mgbe anyị na-eto eto. Mgbe ahụ anya na ọgwụcha otu a ka o si alụ anyị n'ahụ mgbe ahụ. Chetara m nụ
mgbe ahụ tupu akwa anyị ga-asọ nne anyị ga-ekwu nke anyị ga-asọ Exactly. ịtawa biskit mgbe ahụ nne gị ajụọ gị sị kedu ebe isi nweta ego iji zụta biskit mana ugbu a nwatakịrị na-erubeghị 18 years azụọla ala nwatakịrị na-erubeghị 18 years agbawala ụgbọala ọnụ N'ụlọ eme ihe ego. tụwa nwaanyị ime o tụwa nwaanyị ime gị chekwa na ọwa egwu amụọ na ya ọpara ama m na-aghọta Ana m aghọta. ehe ọkwa ya nwawa ịchụ ego ọkụ ọ dị ego ọ dị igbo mọrọ nze ma ọzọ ị hụrụ isiokwu a ya nwa ka anyị ga-adọ vamụ na mgbede a ya mere ị ga-agbalị sonyere anyị na Facebook anyị nọ live na Facebook anyị nọkwa live na YouTube dịkwa live na Instagram iru ebe ahụ gị jiri nwayọọ chọọ Eko FM 100.7 klikie ya kpam kiriwe anyị zibatara anyị ozi na ajụjụ anyị ga-ajụ gị na mgbede a ya bụ ajụjụ wee bụrụ gịnị ka a ga-eme iji gbochie ịchụ ego ọkụ kedu ihe a ga-eme iji gbochie ịchụ ego ọkụ ọmpadek tupu anyị a na-eleba ya anya bụ ọghọm dị n'ịchụ ego ọkụ kedu ihe a ga-eme iji gbochie ịchụ ego ọkụ Ime na nke ukwuu maka ajụjụ jụrụ m na mbụ echere m na ihe gbasara ịchụ ego ọkụ a ọ na-ekwu okwu ya like otu isi kwuo na mgbe anyị na-etolite enwere ka our parents si zụọ anyị echere m na ndị nne na nna nwere ezigbota role to play ezigbote ọrụ ịrụ n'ihi na nke ikpeazụ a ihe na-emezi na-atụzi m ụjọ ị ga-ahụ obere nwa agaghị ekwesị ka ndị nwe ya tụziere ya aka and n'ọnụ Igbo ndị parents efelugo some parents efelugo n'ihi na ị ga-ahụ obere nwatakịrị ya nọrọ skuulu ojihụ aka ọrụ ojihụ ihe buru fonu iri big polo iri big trouser na-akparị na ndị nke a na-akpọ n'ala o nwere ndị nke na-akpọ n'ala na village parents ha gba ha nkịtị and ụfọdụ n'ime ha parents ha na-abịa na-agwa ha ịhụbeghị na ife a na-apụtala ego ịhụbeghị na Emeka apụtala ego na-eme ha encourage ka ha na-ebi ndụ ọjọọ so ihe ha ga-eme na nke mbụ na ndị nne na nna ezigbota ọrụ ha arụtụla ya aka bee ya n'elu maka na anyị ga-emechakwa levazie ya anya ịrụtụla ya aka ị hụrụ mgbegwu a ịma asị mgbegwu a ga-ata ịtụ ya mbọ ụsa ka ọwọ achọrọ m ịkpa gị ụsa ịkpala ya ụsa o wee bụrụ ya kode na mgbede a mụ na ha ga-abịa jikọta aka ka igurube nyụra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwatakịrị bọbọ ji asị gị ahịarịkwala akara redio gị si na 100.7 si na ị na-aga ebe ọzọ nọrọ ebe ahụ agagharịla agagharị ya bụrụ ma anyị lọghachie ị hụrụ ụdara anyị tanyere eze anyị ga-abịazi nnọọ ya ka ọ dị dadarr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 r
Everybody hear my device. Oh, this one na so. If you no get anything in this world, make it no jealous of people will get you. If it better for you in this world, make it no love of people will not get. Now so, now God to create anybody as he be. And God do not want anybody to suffer. If you give by nature, try to help me as he be. Be small by nature, try to help me as he be. If you handicap, make it no vex at all. Let it somebody see, now it take mystery. Aya, bunana gonna. Aya, bunana gonna. Aya, in this one I saw. Aya, in this one I saw. Aya, in this one I saw. Aya, bunana gonna. Aya, in this one I saw. Aya, bunana gonna. Aya, in this one I saw. Some fingers are small, some fingers are big, some fingers are small, some fingers are big. If you take life for easy, go easy for you. If you take life for hard, go so hard for you. Na so won't be eji m n'aka na ị nụrụ ya nke ọma. na so won't be All fingers are not equal. Aka niile aghaghị n'otu mana ha niile dịcha mkpa. na so fingers are not equal. Na so fingers are not equal. Ntị ọ dịkwa. Onye baro dị oke mkpa. Onye na-ere pure water dị oke mkpa. Onye ọkpọ ụgbọala dịkwa mkpa o. Onye bricklayer dị mkpa. Onye na-arụ n'ụlọ ọba ego dịkwa mkpa. Clara dị oke mkpa. Uche dị oke mkpa. Ọmpadeke nwa mama dịkwa oke mkpa o. Na-aghọta. Ajụjụ wee bụrụ isi gbuo ogbenye na ọkpata ya ego. Ọgaranya nwụọ, kedu ndị ga-egbuora ya ala? Ọwụkwa ogbenye ga-egbu. Ọmpadeke ọwụ n'otu ọ dị. Ọ bụ otu ọ dị nwanne m. Ama mme na-aghọta ya bụ ihe. Na so. Aka niile aghaghị n'otu mana ha niile dịcha oke mkpa. Ị hụrụ aka nke ikpite a? Nke agbara dimkpa. Mgbe ị ga-eji amara na ọ dị ka mkpa mgbe ị chọrọ iri swalo. Ama mme na-aghọta. Ị chọrọ iri swalo mgbe ahụ ka ị ga-amara na ya nwa na ya nwa na-arụkọ ihe niile. O nwere ọrụ dị mkpa ọ na-arụ. Acha aka ahụ acha ahụhụ ya. Gị mara na ị ga-eji ngaji iri swalo. Amabela wata. Ịdị oke mkpa. Jiri ya nwayọọ. Arọshila ya. Na ọgbọ gị akarala gị no Russian. Kodi Igbo mụrụ nze ma ọzọ anyị alọghachiela maka ya bụ ihe omume anyị bụ aka aja aja nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 bụ ebe anyị nọ na-eleba ya anya bụ isiokwu agbadoro ọkpọ n'ọghọm dị n'ịchụ ego ọkụ. Chetakwa na ị ga-esonyere anyị na ya bụ ihe omume site n'ịga na Facebook. Gaa kiriwe anyị nọkwa live na YouTube nakwa na Instagram. Iru ebe ahụ gị jiri nwayọọ chọọ Eko FM 100.7 Eko FM 100.7 gị kliki ịkpam nwee ike zibatara anyị ozi na ajụjụ anyị ji wee wụchaa na nke mgbede taa bụ ebe anyị nọ na-ajụ gị sị gịnị ka a ga-eme iji gbochie ịchụ ego ọkụ. Ọmpadek Nwanne m nwoke. ọghọm dị n'ịchụ ego ọkụ. Kedu ọghọm nke mbụ? Anyị ga-arụtụ ya aka n'otu n'otu. Nke mbụ gị mama dị n'ịchụ ego ọkụ. Ndewo nwanne m nwoke. Ndewo. Nke mbụ n'uche nke m. Eche na ọghọm ndị na-echu ego ọkụ karịrị akarị. Mbido gụwa ha ya o nwere ike rukwa 100 ọ ruwa million. Mana nke mbụ iche ego ọkụ nwere ike ibute ọnwụ ike. Okay. O nwere ike ibute ọnwụ ike. Ọnwụ mberede. Ọnwụ erughị eru. And mmadụ chụọ ego ọkụ ọ ga-eme onye ahụ ya manyewa aka n'ihe ọjọọ dị iche iche. Okay. Isi ya gbute isi mmadụ o gbute. Isi ya weta nne ya o wete. Isi ya weta nwa ya ya ewete. So gọọmenti ga-eme ihe ọbụla enwere ike ime ka akwụsịchụ ego ọkụ. O nwere ihe bịara rụtụ aka dị oke ebe a isi na ọ na-ebute ọnwụ eru. Mụnwa kpenyere ekpenyesi ike
ekpenyere mkpenyesi ike maka na ịhụrụ ọ nwụọkwala onye nke a nwụọkwala onye nke efuola onye echere na ọ bụ oke ịchụ ego ọkụ a na-ebute uche ilekwa n'anya n'oke ọnwụ agbabirila anwụọna fiam anwụọna ụmụ ọndaeji makwa na ụmụ ndị ntorobịa ndị a ọ na-akacha njọ na ndị ntorobịa painful exit painful this one ọ na-aka njọ na ndị ntorobịa ụdịrị obi ụmụaka na-enwe ndị okenye agaghị enwefu obi ha dị njọ a sị gị ihe ọwụla ha ga-eme akwa this money iji nweta ya ha ga-eme ya tinyejara ịma na ebe ụmụaka nke ugbu a garuru ndị okenye erubeghị ya ịma na mgbe ochie ka a na-atụ ilu maka na ilu ahụ adịghịzi ire na ọ dịkwa ire ihe okenye na-ala ha nwatakịrị rie elu ọjị ọ gaghị ahụ ya. God bless you. N'ụwa nke ugbu a ihe nwata na-ala hụ okenye nọrọ n'elu ụgbọelu ọ gaghị ahụ ya. Ebe ahụ gị nwa bụ okenye chere na irule nwatakịrị agaala ebe ahụ gafee efeje iruo n'ọtụtụ ime obodo dịgasị iche iche ị ga-aghọta na ihe anyị na-ekwu otu a ka o mere gịnị ka ọ dị. O nwere ihe ụmụaka ma okenye na-amaghị. O nwere ihe ụmụaka ma n'ụwa nke ugbu a okenye na-eme gịnị na-amaghị. Ịma mgbe elu bụ ala ọsa ihe eji mara akpọta okenye aha ekwuwe okwu ime mmụọ ekwuwe okwu amamihe pụrụ iche ekwuwe okwu enwere ebe onye okenye ga-agaru ị na-aga ya eru maka na nna mụrụ m ji ekwu mgbe ahụ na ị nwere ike gafee okenye ikele hụ ya akụọ gị ọrịa ị nwere ike hụ okenye ebe okenye na-agafe gị were mmiri gbasa ya ghọọra gị ihe ọzọ ghọọra gị nsogbu amame na-aghọta mana nke ugbu a okenye nwa anwa sị na nwata bịara na-egwu egwu gbasa ya mmiri kpa ya sị nwatakịrị rivers ya gbo maka na ụmụaka na-agazi far beyond amame na-aghọta mekwaranụ nnọọ ile anya ndị na-anwụ ugbu a ụmụaka kacha anwụ ụmụaka kacha eme gịnị anwụ after a brief illness gone so soon. Obere ụmụaka 34 years 23 years 22 ụmụaka na-erughị eru na gịnị n'afọ. Nye gị ma bụ onye na-ege anyị ntị na mgbede a jiri ya nwayọọ ọchụ n'ike ji eme gịnị ala n'ike. Onye ji achụ n'ike ji ala n'ike o ji nwayọọ anaghị emerụ ahụ. Kedu dị ihe ị na-arọshi you still have time. Ama na agba gị na you still have time gị sọ ọ bụ asị ịma mpada ekọwa ihe ọtụtụ ndị mmadụ na-eme isi ha na oge ka dị ha sị kedu mgbe ọgwọ nọrọ na-adọrọ ụkwụ azụ ka ibe gị ha gị mana ndidi dị oke mkpa nwoke ọma ọkwa ndidi dị oke mkpa maka na onye nwere ndidi na-eri ọ na-atọ ọkpụkpụ uru dịtụ n'ahụ. Ha ga-asị gị na ọkpụkpụ uru dị n'ahụ na ndị ọzọ atariela ya na nkịta sef nwere ndidi na ọ nwụọna n'agụrụ. O nwere my friend m gwara sị ya na-agwakwala oroma ya dowakwa na ọ ga-ara ya so oroma nke ugbo ị na-awa ya gị na-aracha ama mme na-aghọta ịma asị onye gbachaa bọọlụ ya aracha oroma that my friend sị na-agbakwala bọọlụ jide oroma gị n'aka ị nwere ike bife na-agbachala bọọlụ lapụta ndị na-ekiri ga-ekiri arachala oroma ọkụ ị na-aghọta masịkwa ya na arụ na-anwụ erie na ndo ya sị na-arụkwala na-anwụ riwekwa na-anwụ yes ị na-arụkwala na-anwụ nọrọkwa na-anwụ ma egene riwe ị nwere ike chọọ mgbe ị ga-eri na ndo ndị ohi abịa ji anwụ ghọọ ya ji anwụle ihe niile ị kọrọ okọrọ ya laa ya n'iyi mana ọwa ihe ndị a ka ị ga-ele ị ga-eji ya gịnị nwayọọ oge nke Chineke ka mma ịma mgbe elu bụkwa ala ọsa ọmpadeko ị ga-ahụ tupu nna Kemụrụ m gwara m na tupu mmadụ aba ụlọ akwụkwọ praịmarị o nwere ka ọ ga-ebu ụzọ nyefe aka ya n'isi otu a na-eme ya ọkwa ị na-aghọta na o nwere ebe aka gị ga-eru amara na irugo ogo ịga ụlọ akwụkwọ praịmarị. O nwere oge a ga-ahụ gị amara na igirugo ogo ịga ụlọ akwụkwọ praịmarị ọzọ dị ka ibe ya wee bụrụ mụ nwa na-ekwu okwu ebe a ịma na eruchara m ihe dị ka 13 years aka nọkwa na-agba ọtọ agagharị mgbe a dị na ụmụaka
o nwere ike ọ shọkwụọla ọtụtụ ndị mmadụ mana o mere eme nwata tinye ezipụta na ụzọ ọbịa mana ọ na-ezisara gị ahụ ịma ụfọdụ ndị nwere ike sị ọwa asị mana o mere eme o mere eme mgbe ahụ anyị ji aga ebe a gbapụrụ pọmpụ anyị ga-ebe aha na ebe ahụ asa ahụ anyị na ụmụ nwaanyị anyị eburukwa bucket of water ihe niile ji mebi ma nọrọ nwaanyị n'azụ Clara chere ka nkọrọ na-abịa ma nọrọ nwaanyị n'azụ mgbe ahụ anyị eburu mmiri anyị otu anyị imetakwanụ mmadụ anyị ga-erucha 20 in number and enweghị ihe ọjọọ n'obi onwe ihe ọjọọ mmadụ biri obi mgbe ahụ na-egwu egwu ọnwa n'abalị mine is as pure as anyị gbakwa ọtọ ụwa nke ugbo ịtara anyị anya enwe the youngest mother ever mana ama m mere ụdịrị ihe dị otu a uche onye na-emehụ nwaanyị anyị mechara ya unu na-elenụ nka mba ana m asọzi unu oyi na agbara m ọtọ na-ezi asa ahụ ụgbọ oyi gị nọrọ n'ime ụlọ na-asa ahụ ga ndị okenye na-asabeghị otu a kwuru na agbara m ọtọ gị pentiwa pichọ na-enweghị isi ike gọrọ mana o mere eme enyi m na-achọ ịkọwa wee bụrụ leene ka anyị ha mgbe ahụ onweghị ihe anyị na-eche ka anyị ga-esi abata n'ọnwa echi mana ụwa nke ugbu a ị gaa na mahadum gaa na Imo State University ebe a mahadum steeti Imo ị ga-ahụ onye na-enweghị ka ọha asị gị na onye anọ na final year ga-egba n'aka ga-esi ọwa asị mana o mere eme o nwere ndị na-anaghị agba azụ ọnụ pụta ụlọ akwụkwọ ntị m ugbu a uche ụmụaka ugbu a na-etozi birim dịka ndị emega ntọala fertilizer emezie ha na-rush life ọkwa na rushing of life ahụ anyị rush ga ihe dubara anyị nga anyị n'ugbu a mee ihe rọsha ngwa mabute ya ọkụ ọcha ha acha bute onye mere anyị ji nọrọ nga anyị n'ugbu a uwe mepere anya ụkwụ mgbegbu ụwa ahụ mepere anya mere anya evin arụ na-emezi ugbu a ọ karịrị akarị ya dịzi ka ndụ anyị abịara bịa belata ya ị ma na ọ rara ahụ ịhụ onye na-anọrụ 150 years ọkọ rara ahụ ịhụ onye na-anọrụ 150 years mana na oge mbụ mmadụ na-anọfe even ihe hụrụ gị onye nọ 100 years na arụrụ ahụ n'ihi na many people amaghị age ha ejo ha onye nwa ụmụ ya ekwe otu 120 ọrụ ahụ gị onye nọ 100 n'ala Igbo ọ dị egwu ọkwa ya nụ na ọ dịghị izi gaa n'ihu nyekwe aka nwada Clara Nwekọcha onye ọnụ arụ m na-asị m mere data ọzọ dịka ibe ya ọ na mmadụ ịchụ ego ọkụ ga-eme ka onye dị otu a hapụ ịma ihe bụ gịnị akara aka ya maka na ihe m ji ekwu ihe a mmadụ niile nọ n'ụwa nwere akara aka Chineke ji wee kee ya n'ụwa jichọọ gị mma ị ga-eji eriju afọ ị ga-eji abara onwe gị uru ị ga-eji eme ọfụma na ndụ a mana duto ịhụ na ijoin ya na PS ijoin ya na asị gị guy you dey sleep on bike ị na-ala azụ ọya o asị gị koso for me ọya nke dị ihe a na benye m ncha ka ịhụ kwụnye m n'ọkụ uche etu ịkọ m chọrọ ịkwụnye gị na-achọ dị ka m kwụnye gị akwụnyena m Clara akwụnyena m iche ihe m na-agwa gị tupu ị na-ama ihe na-emenụ nwashishi na-ewebe ihe ọma na-ekwe eji ahụ ọgbọ ya ahụ ekwesịghị ichewe uduka echiche ahụ gị hụ pịa ọmabala ya amaghị ihu maghị aka n'ihi gịnị a na-achụ ego a ọcharacha ọcha ma bute ya gaa megide ego a ị ma na o nwere ndị akara aka ha bụ ịrụzi ọkụ latrik uche merekwanụ n'ugbo onye na-ahụ na-amụ ọrụ enweghịzi ndị na-ehi nwere ọrụ aka na ọtụtụ ihe dị iche iche a na-eme enwezi onye a na-ahụ na ito ha amụghị otu aka na-arịọzi bịa nọjọ kwetegodi na ị ga-amụ ya amụ ka m kụziela gị even enwe ndị na-anagazi ihe a na-eji amụ ọrụ jos bịagodo nkwete na ị na-amụ bịa ka m kụziela gị enweghị ozi tụm ya kara ha mma na akụrụrụ arịwara up and down Ghana na ebe a na-amụ ịpị yahoo a na-amụzi nne ya ibu mmadụ chandum ọzọ dị na nna na-akpọrọ ụmụ ha ga-akpọga ha ndị na-amụziri ha yahoo ka amụziere ha ma ọkpadeko o nwere okwu ọ na-abụ ọ na-arụ ọtụtụ ndị mmadụ ahụ okpukpu mana nke bụ eziokwu bụ na akwụkwọ nsọ anyị ga-amara eziokwu ahụ ga-eme ka anyị si n'oru mee gịnị pụọ kedu ihe mere ka ihe si wee kụrụ ugbu a n'ala anyị a na-ahụtazi ego ọkụ yahoo dịka ọwa ihe ziri ezi
ama m onwe na ka isi chọpụta ihe a anaghị ahụta ya dịka o nwere mmehie dị na ya a na-ahụta ya dịka nwatakịrị gbawara anya nwetara ego Chineke nyere ya a na-ahụ ya dịka onye Chineke bịara bịa mana o nwere ihe dị njọ dị na ya ego yahoo my brother ọ bụ ihe ọjọọ jọgburu onwe ya na ọ ihe ọjọọ jọgburu onwe ya kedu ihe mere iji sị na ọ ihe ọjọọ ihe nji sị na ihe ọjọọ ịma disi yahoo a na-eme a bịara baa ya afa na-akpọ ya guy na-akpọ ya nka akpọ ya nka mana iche eke ọfụma ị ga-ama na ihe a mmadụ nara mmadụ ihe ya n'ike rugbuo ya so ihe dị iche na ndị yahoo na onye mega kidnapping na onye kidnapper na-eji egbe na mma mana onye nke a na-eji igwe ọkụ kọmputa ma ya were ekwentị then rugbuo mmadụ ibe ya wite asị ụfọdụ n'ime ha ọhụhụ sọnsọ ndọcha ka ha na-arụgbu sọ na rụgbukọ ndị ibe ha na-arụgbu nwanne ha enwere ndị ga-abịa rugbuo n'aha dị Alaska n'okwu oyibo ndị ahụ amanye na mmiri ọgbuo onwe ha osi ha nwere ike wụrụ sọnsọ ego fọrọ ha gị gbunara ha demoni so ọ bụ ihe jọgburu onwe ya na njọ ọ dị ego ike agwụla ihe anyị nọzi bụ ụwa ahụ mmehie a na-ete ya mmanụ onwezi onye na-ekpe ikwute okwu na ihe dị otu eme na gịnị ajọka Clara dịka isi wee kwuo nke eme na ọtụtụ ụmụaka amaghịzi akara aka ha ọtụtụ bụ akara aka ọma ma egene pụta ụwa o nwere ndị Chineke nyere akara aka na ha rụọ ụgbọala dị kekereke nwere ndị ha nyere akara aka na ha rụọ ụlọ akọrọ nwee ndị ha nyere akara aka na o nwere ala ka ha si lee ọkụ latrik rụọ ya akụrụ gịnị chim mana mgbe ya bịara arụwa ya bụ ihe ikekpe arụọna ya otu afọ nothing come out maka na ihe Chineke na-ewe oge ihe Chineke na-eme gịnị na-ewe oge o nwetụbeghị ihe ọbụla ị hụrụ tata na-amasị gị malitere mgbe ahụ ọ na-ete eketa Messi a na-akpụ n'ọnụ ji agba bọọlụ ịma o bidoro mgbe ọ dị na nwatakịrị gbawa bọọlụ ahụ ama m ghọtara mana o nwere ebe mmadụ ga-emerụ ihe Chineke asị oge ga-eme na gịnị erugo ya eme gị announce iwuwe o nwere ebe ị ga-ewukete Chineke elewe gị anya ka ịkpọpụtakwa onye ọzọ Chineke elewe gị anya ka ịkpọpụta onye ọzọ maka na ọ ma na onye ọzọ ahụ kwawa onye ga-anọchi gịnị anya gị mana mgbe ị bịara onye ahụ apụtawa gị chọọ ịkpagbu ya Chineke nwere ike iji ike kwapụ gị ama m na aghọta o nwere ebe oge ga-eru gị mara na steji nke gị eme na gịnị agaala onye ọzọ ma ịkwa gịnị were aha gị bụ ịkwadokwa onye ahụ ịtụziere ya gịnị aka mana mgbe ndị dị otu a bịara ikekwe ha gara ịmụ ọrụ maọbụ ha gara ịmụ ahịa 1 year 2 years nothing come out onwe ihe ha na-ahụta ha lawa ụlọ enwe ike ịzụta achịcha zụtara nne ha maọbụ nna ha ha rutezie ha ahụ ọgbọ ha ka ha bịara bịa gote motosaịkụl gote ụgbọala na-agba n'ụlọ ha dị discouraged mmụọ ha ebuda nke na ikekwe ha rụzie ebe ahụ ha na-amụ ya bụ ọrụ ha ajụwazi onwe ha ọ bụ ihe aka m ga-eme na-arụ ụlọ ọ bụ ihe aka m ga-eme na-agba ụgbọala ọ bụ ihe aka m ga-eme na-adị ka ibe ọ bụ ihe aka m ga-eme na-alụ nwaanyị na-amụ nwa ịhụnanya ya mgbe ahụ onye ahụ akara aka ya eme na gịnị apụnahụna ya maka uche ya mmụọ ya ebutuola ịma ihe na-emekwa na gị wuru ihe a Chineke si na ị ga-awụ itinye mmụọ gị uche gị adị n'ihe ị na-eme gị adị focus hapụ ịdị dị gịnị distracted mana mgbe ọbụla bịa kwaa gị chai gị bịa dị ihe a weak bịa dị distracted bịa were ihe ndị ọzọ ma eriwe gị anya ihe ahụ ị gaghị abụzi ya ị gaghị abụzi ya ọ ga-eme akara aka gị ị gaghị achọta ya o nweghị onye Chineke kepụtara n'ụwa na-eji ya akara aka dị mma ma egene chọọ ya mma mana achọrọ m ime ka ndị na-ege ntị na mgbede a mara na ị hụrụ ihe a na-akpọ ịchụ ego ọkụ ego yahoo amaghịela ọtụtụ ụmụaka gịnị ihu ọ maghịela ha ihu ịma ọmpadeko nwanne m dịka m sikwa wee ghọta o nwere ebe mmadụ ga-emerụ ihe ya wụrụ standard ka isi echere onwe gị ịhụ na ebe nsogbu ahụ na-esi amalite ikekwe obere nwatakịrị gara ekwughị ekwe aka ya ka ya na 7 million ama m na aghọta kpọrọ nwaanyị gaa butik gonye ya akwa kpọrọ frens ya gaa ebe a na-aṅụ mmanya ekwughị ekwe aka ya ka ya na ha 13 million
ya lodge ya na hotel ya lodge ya na họteelụ zụta na-azụ ihe na-efe ego ya uche mmadụ na-anọ onye na-eme ihe ahụ enweghị biznes ọkpọmara o nweghị ihe ọ tinyere ga-enye ha kwa ya ego ahụ ọzọ ego ya ahụ jiri nwayọọ nwayọọ na-agbada ya bụrụ ma ọ chọwa ha akpa ego ma ọ na-enwetaghị kedu ihe ọzọ ọ gaji ime ya amaghị wa gịnị aka ihe nkeziwe osi ga-anụwo na ọnụ na-eri eri adịla committed at that point o nweghị ihe ọ na-agaghị emefu mere ndị dibịa ọdịnala bịa tụọra ha asị ime nke ọ ga-awa ọkọ ha adanye na ya ọ bụrụgodị iweta nne ha ha eweta ihe ikwu na ihe chọrọ ịmanye ọnụ ya ndị dibịa ọdịnala ịma gọvanọ Soludo na Anambra steeti enwere ihe omega ihe ahụ atọ m ụtọ nke ukwuu otu o si kpachara anya ka sanitize ya Anambra steeti ị hụrụ ụmụ kịrịkịrị ụmụazị a na-achọ ego ọkụ ndị socha duhie ha ụzọ ndị dibịa ndị kpọrọ onwe ha dibịa social media dibias n'ihi na mbọ social media dibias very important yes na mbọ as onye Igbo anyị madatị ọ dị very difficult efu dibịa anaghị ezo ọwụ ihe ihere ndị dibịa anaghị enwe signboard anụ na ntị na ị gara dibịa yes ọ na mana nke ugbu a onye ga-amụzi ọrụ ma mụta ga-ehụ ya gaa na Facebook create page si ya wụ dibịa then ya gaa n'ime ha goro ite goro akwa white goro ọkụkọ goro mbọ ọkụkọ ya dị proud pụta na social media na-eme advertise onwe ya na-akpọ ụmụazị kịrịkịrị ya na-asị ma ndị na-atụ ọrụ ma ndị na-ebu ngwongwo ma ndị na-eme nka akwa ọkụkọ agbọ akwa ọkụkọ kurie ịrụzi ahịa ugbo ihu oke ọkpa awọ nsogbu a na-ahagbu ụmụazị under age ya na gị bịa na be ha ha rụchara gị ọrụ ibute ego ibute ike nna ajụsị ike a na-ebute ka ebe si ebute ya a na-ebute ya from bank ọ central bank a si ebute ya ka ebe ole then ha ele ụmụazị be anyị deceive ha ma na ya gọọmenti sị ha biko nyochaa ụmụ dibịa ndị a na-deceive our boys ọkachakwa na Anambra steeti na-amaghị ihe ihu na-eme oke ite rụkwara ọrụ dị ebube n'ebe nke ahụ na-eme oke ite na-eme ibubo mana ọtụtụ ndị mmadụ na-akọcha ya na-aba gịnị uche ọgbalele ọtụtụ ndị mmadụ na-akọcha ya mana ịma ya Soludo gara aga jiri sọnsọ mmadụ ịtọ o jiri nke a na-akpakwa ọkụ tiwara akị jiri onye eze Jizọs jiri eke hit mana ndị dibịa nọ na Anambra karịrị 10 million ha nkọ aka nakwa ha na-akwụgharị everyday ịgazi na Facebook imepe Facebook ga-enwezi ya barụre ga-ahụ ọ ite isi ebe a ga-ihe eze nwaanyị ite isi ebe a ga-ehụ dibịa social media dibias na-ejizi ụmụ Igbo na-akpa ego ịma ya wụ ihe ahụ anyị na-ekwu maka ya mgbe ị bịaziri bịa hụ nwata dị otu a gọrọla 20 million ya na-ele onwe ya sị kedu ka m ga-esi bịa rụwa ha akwa job and ihe m na-ajụ nwa 13 years 14 years ka ọ chọga na be dibịa dibịa na-agwọkwara ka ọ chọga na be dibịa nwa 13 years ọwa ajụjụ ekwesịrị ịdị na-ajụ ebe ahụ ime mana ọwụ icheghị na o ruole mgbe anyị ga-ata ndị nne na nna ụta ọwụ na icheghị na oge eruola mgbe anyị ga-ata ndị nne na nna ụta maka na ihe mere njikwa ihe a bụ na gee ntị ị gaa n'ọtụtụ obodo dịgasị iche iche ọtụtụ ndị nne na nna na-ere ala were ego ala ahụ zụtara nwa ha ekwentị zụtara ha fon zụtara ha igwe kọmputa kpọrọkwa ha gaa dibịa gaa kekpọọ ha ama mme na aghọta kpado ha ịga na-ebutere ha gịnị ego onye nne na onye nna na-eme ihe dị otu a enweghị mgbe ọ bịara bịa kpọla uche azụ na-ewuricha ji onye nke nọ n'agịga ya baa na gịnị n'etiti na dịka ị nọ na-ajanye nwa gị otu ụbọchị gị nwa ka a ga-eji akwụ ụgwọ isi ahụ uche nwoke ọma ọhụụ naanị ndị dibịa na-adịkwa iwu ya ịhụ na some of all this ịma enwekwara ndị dibịa mmara ha achọghị ime dibịa n'ọnọdụ ọdịnala ha aga mepee ọnọdụ chọọchị ha bịa in the morning ha ete praise the Lord kpọkwa ha Jizọs abalị ha gagbuo ebulu o juru eju gawa na mmiri o juru eju gọọmenti ga-eleba ihe ndị anya o juru eju ihe na this ministry si nọcha everywhere enwere some churches na-amaghị ndị mmadụ ihu anaghị adị proud ịma quotation ha anaghị adị proud na-arụrụ ụmụazị na-eme ihe ọjọọ ọrụ ị ga-ahụ obere nwa bịa na be gị ya eburu moto wọtụrụ 50 million ị gaghị ajọ ihe ọ na-arụ gị bless ya
because he believe na ọbịa na be gị next time ọbịawa ya wetere gị percentage ọ ya wetere gị Thanksgiving so and oge erule mgbe ndị ụkọchukwu ga-akwụsị dị na epirichi ego enwezi na-ekwuzi ihe gbasara okwukwe ịma na mgbe mbụ ọmpadeko ụlọ ụka na-enye aka ahazi obodo ịgacha ụka gị sọ mmehie gịnị oyi mgbe ahụkwana ihe a na-abụ ihe a na-agụ n'ụlọ ụka bụ egwu gbasatara alaeze Chineke mana nke ugbu a ọ bụ egwu a na-agụ a na-awụ jọmp egwu a na-agụ a na-awụ jọmp egwu a na-agụ akpa isi adịka akụna ama m na aghọta egwu adịka akụna come as you like ama m na aghọta a na-agụ ya na-awụli elu a na-agụ ya gị na-ajụ sọ ọwa ya ka a na-alụ mgbe elu bụ ala ọsọ agụwa egwu Chineke ahụ ajụọ gị oyi ịgacha ụka lọta for 3 good days 3 days ka nye nwere godi 3 days ma atọ ahụ ga-eme gịnị ga-ajụ gị oyi kedụkwana ihe a na-ekwu dịka ozi Chineke na ọ gwụchala Jizọs bụ onye ga-azọpụta ọ gwụchala alaeze Chineke o nweghị onye nwere time ikwu maka gịnị prosperity mana gaa n'ọtụtụ ụlọ ụka dịgasị iche iche a na-akpọpụta ndị ntorobịa si ha welie ekwentị elu ewelie ndị iberibe si na Chineke ka nọkwa ebe ahụ ewerekwa ekwentị welie a na-atasara ha oyi na ekwentị ha si ha akụnụba ndị Gentiles ga-abụ nke ha ya wụrụ ka esi were akụkọ nsọ mahee ya gịnị ihu arụ na-emezi na-edufu ọtụtụ ndị mmadụ na-amaghị ọtụtụ ndị mmadụ ihu mgbe ọbụla na-ebure ha amụma nwanne gị na-egbu gị onye nke a na-emekwa nka onye nke a na-emekwa nka ụmụaka na-epo girigirigirigiri nke gara bute ego wayo ọwụ ya ebute n'ụlọ ụka ụlọ ụka na-eto ụlọ ụka na-ebibi dadi mami na-akpọ ebe niile dadi mami kedu ka anyị si ruo n'oge a ọwa ajụjụ anyị kwesịrị ime gịnị ịjụ Arsenal 21st century age n'ọwụ ụwa mmepe anya uche nwa mmepe anya nke edubala anyị na ihe a ọ dubara anyị n'ọkụ mmụọ o gburu anyị egbu anyị mepeghị anya biko ka anyị nọ ọhụrụ n'ishe anyị nọ bifo mmepe anya ka akarịala ịga ịzụ akpa welie otu akpa elu akpọrọ gị puku nde gịnị mere o ji dị like that uche ị gaa n'ime ahịa kịta iwere ofu jin elu jin ụmụ nwoke a na-akpọrọ gị 35 nke a ụdị feki ya 35 40 ihu orijinal ya kpọrọ gị aha ya gị gbapụ iwelie slipon ọnụ slippers a na-akpọrọ gị 40 50 60 ịhụnanụ maka na ụmụaka na-atọ ụtọ ego na-epik ego ha nakwa ekwe ihe ọnụ ọkwa ihe ole gwara ha kwụọ n'ụgwọ ozugbo ịma na o nwere oge o ruru ịchụta nwaanyị na vileji anyị bịara arawa ahụ ọ rara m ma ahụ mgbe ahụ nke ọbụla ịkpọrọ se ya esi n'isi otu arụọ gị anya rọtuo gị ala maka na o nwere na nwa yahoo ga bịara na-edisivi ya na-amaghị ya gịnị ihu o nwere ala nke bịara buru ọgbatumtum ya mgbe ahụ chenye ha ewere obi otu adọpagide ya n'azụ ama m na dịka ọkwa eforo nku were obi otu adọpagide ya n'azụ agbara na-agasị ebe ịchụta nwaanyị ọ rara ahụ anya nwa bụ ndị ogbenye efe odu aka si Chineke meekwa gịnị para tụlee ama m na-agwọta ịchụta nwaanyị ọbụla ị hụrụ kpọọ ya si o lerala gị anya daresịn gị na-erihu 200,000 ya shi get out ọ dị egwu ike gbọrọ mana ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute tupu anyị akpọpa akara ekwentị anyị ọmpadeko ka anyị lebakele ya anya bụ ihe ndị a ga-eme iji kwụsị ịchụ ego ọkụ o nwere ka isi bịa rụtụ ya aka mana ị nwere ike ịrụtụkwu ya aka nwoke ọma na mbọ ihe m chere na a ga-eme ndị gọọmenti n'olu oyibo enwere ha na-akpọ National Orientation Agency NOAA debụkwa nke Imo steeti nwekwara ngalaba nke ha echere m na ama mma ndị a ma ha nwekwara ndị ọrụ n'ihi na ọrụ ha wụ ịga n'ime ime obodo na-azụgharị ụmụazị gwa ha na ụzọ ha na-aga ebe ha na-aga na enweghị ụzọ n'ebe ahụ tụgharị ụmụazị a then gwa ha the way of doing things gwa ha na ha chụzila ihe ụwa n'ike ha jiri ya nwayọọ ndị nke ahụ ndị mbọ then ndị nke ọzọ ụkwa ihe na ndị ụkọchukwu ụlọ ụka ga-amarakwa ihe ha ga na-eprich then nke ọzọ kwa ndị parents anyị ga-ama ihe ga na-agba ụmụazị n'ihi na mgbe anyị dị ntakịrị ịhụ your parents
mebi ịhụ nne gị ma nna gị gị fere na ịhụgo Chukwu mana ugbu a ụmụazị na-akọcha ndị nne na ihe na vileji ị ma na mgbe anyị dị na ụmụaka ọmpadeko onwe ka nne anyị si gwa anyị mgbe ahụ na ọ ga-arịpọtụ ụra nna anyị ihe anyị mere ọ dị gị ka ebe a chọrọ ịgba gị akwụkwọ na ihu Chukwu ị ga-ebe gị kata rịọkata si nne biko agbala daadị uche ihe ọzọ ị hụrụ ndị Igbo na mbọ ndị Igbo belivuru na nwa ọha niile ofu onye a na-azọ nwa mgbe ahụ mgbe ndị ntakịrị ịjụ onye ọbụla wụ onye kindred m onye vileji m ebe m shi my father na-enye nsogbu very very well ọhụụ gị nwata nwaanyị dres ha ọfụma ya chụkpuo gị n'ụlọ ewere nwatakịrị na-emegheri nwatakịrị nwoke ya emekeshọ na ọkọlụ gị tụọda pịa gị ụtalị mana kịta uche mana n'ime obodo today e nwere ụmụazị ga-aga skuul parents ewere obere ụtalị pịa ha kọrekt ya ha gị hụ parents ha eshi from ụlọ bịa gbawa ọtụtụ ya gaa na skuul gaa lụọ ọgụ otu ị nọ na ịhụ nwatakịrị na mebi na vileji gị na-aṅụ Igbo na-esi ihe esisi ma na-eme ihe ọjọọ dị iche iche ọ mewa ihe otu nzuzo ihe kọt gị nyewa ya advice bawara ya mba ị ga-ahụ parents ya sị gị na gị hapụrụ ya nwa ya ọnwa ka gị anaghị aṅụ so onye ahụ mebigo obodo a we must go back to our drawing board nsogbu ụdị I continue like this ihe emebigo we must wake up. Thank you so much. Anyị ga-etetanụrụ n'ụra ebelebe egbuola n'elu ebelebe mbadamba agbaala n'elu mbadamba o Ọmpadeke rụtụrụ aka na ndị nne na nna kwesịrị ime ihe ha ga-eme ị na-agụkwala ma ọ bụghị ma nwa onye ga-enye ma ọ bụghị ma nwa jụkwa ihe nwa gị na-arụ mara ma ọ bụ armed robber ọ bụ onye obu egbe ezu ndị na-ana ndị mmadụ ekwentị na Douglas marakpa ma ọ bụ ihe nwa gị na-arụ ma ị na-ajakwala eze onwe ihe idunyere ya ọ na-arụ onwe ya ahụ imepere ya ọ na-arụ mana ọ lọtawa ya ebutere gị ihe gị gọwa ma abanye ma nwa onye ga-enye ma abanye ma nwa onye ga-enye ozucha onye ọzọ gị maka oge ezu ozucha onye ọzọ gị maka oge eme gịnị ka ọ ga-ezu nyekwanụ gị nwa bụ onye kpọrọ onwe gị onye isi ụlọ ụka onye pastọ na-edufu ndị na-ekpe n'ụlọ ụka ya o ji Baịbụl eme njọ dịkwa ka Baịbụl ga-ekpuma gị ihu n'ala zuzuwe isi Chineke kwuru ihe ahụ ị na-ekwu isi Chineke kwuru ya ihe ahụ asị ahụ ị na-eye isi Chineke si gị yie asị ahụ heo nwoke ọma si ndị membas gị ha jee mụọ ọrụ si ya utu nọ n'ụlọ ụka gị ha ga-akwụkwọ ego ọ bụ ha ga-akpata ya ma Chineke kwuo na ha ga-akpata si ya wepụ pride gaa mụọ ọrụ simple kwụsị dị na-edisivu ha gwa ha nke bụ gịnị eziokwu ụmụaka enweghị ọrụ akwụkwọ ha agaghị mbọ ha anaghị agba gị nọrọ n'ụlọ ụka na-edisivu ha na-asị ha na akụrụba ndị Gentiles ga-awa oke nke ha mana nwa gị na-azụ ya na yunivesiti nwa gị ị na-azụ ya na yunivesiti gị na-edufugharị obere ụmụaka na-eto eto ji ha na-akpara ego heo ụbọchị ikpe na-eme gịnị na redio afọ ọgụ ụfụ na mgbede agbanyụọ ọfụ ọgụ ụfụ gbanyụọ ya nyeefe ichikwasị dị ige ya amị na-agwọta ebe ihe mere anyị ji ekwe ihe Ọmpadeke bụ ka ọ dịkwa ka anyị otiri mkpu a maka na ọtụtụ ndị mmadụ edufuola ha uche ihe emebigo uche ama m ọgbọ na-aga ịbịa n'ihu ihe ga-eme ihe emebiela ebelebe egbuola uche ọkwa ọnụ ka a ga-eji na-aga ịbịa n'ọdịnihu uche nsogbu dị o ma ewere aka na-aka na-aga ma ọ bụrụ na ndị nne na nna etetahụ n'ụra lee ụmụ ha zụgharịa ya ọtụtụ n'ime ha o zụgharịa ụmụ gị ahụ mgbadamgba ga-agbakwa n'ọdịnihu anyị tọrọ atọ ezigbo ọtịtọ mana nwanne gị na-akpachapụ ya anya nwanne gị nwere ike igbu gị wayo ịmahụ nwanne gị na ya si otu eriri afọ nwere ike gbuo gị chandum ị nwere ike dosa Facebook gị akwụọ ya ọ kpọla ya egbiri ego nwanne gị ị gaghị atọrọ ọsọ dị nwanne gị maka na ọ bụ oge anyị hụtara onwe anyị n'ime ya akwụọ ya pin gị nwee ike ịsị nwanne gị lee pin ma adịghị ama ama ị nwere ike gị chee nọ ya akwụọ ya lee ego gị pịam ọ bụ oge anyị hụtara onwe anyị na gịnị n'ime ya chifuo n'ụtụtụ ha nọ n'elu akwa ndina ha na-ekwe ntị na-alụ
no stress ụsụsa anaghị aba ha mana ndị na-akwa ụgbọala chọrọ onye ga-apọmpụra ha taya ndị na-ere ahịa chọrọ onye ga-ebuoro ha ibu ndị na-arụ ụlọ chọrọ ndị ga-arụ ụlọ. Uche, that reminds me. Enwere onye m na ya na-akpa nkata one day. Ime onye agwara m. Onye agwara m na mgbe mbọ n'ala Igbo. Ọrụ ma mmadụ eru ihe dị ka 30 something years or 40 nwee ego na onye ha ga na-enyo ya enyo. Okay. Mmadụ onye ahụ gịnị mere? Na chọrọ nke o dogodo m anya. Ya sị na ọ wụ okenye na ya o teelo mewere exist n'ụwa na ya hụ n'ihe. Ya sị ma ha gwara m ya sị m na ihe mere na ọ ndị Igbo mere introduce boy is apprenticeship na ihe mere ndị Igbo ife mmadụ. Yes. Na onye Igbo ga-ebi ụzọ ga-agba boy ọ gbacha boy onye gbara boy n'aka ya eduo ya ya chọọ shọpụ nke ya shi ebe ahụ malite onwe ya save ego before na emechara ihe ndị a niile o rula 30 going to 40 dọrọkwara onye nke gara skuul ị ga nụ skuul ị ga-ebi ụzọ chọọ n'ọrụ inweta ọrụ gị sevu ego isevutazi ego ga-ebe rụwa ụlọ rụwa nwaanyị mewe ihe ndị ọzọ and it will take you some time mana nke ugbu a mmadụ nwere ike nọrọ 11 years nwee 20 million ọzọ dị ka ibe ya wee bụrụ 20 million ahụ ịgbọ ya echi si anya gị 100,000 ojizi ya n'ihi na onye ahụ amahụ value of money. No financial prudence. Ọ wee ebe m chọrọ ịbata n'okwu a. No financial prudence. Ịmakwa na obere nwatakịrị bidokwara ndụ ya n'oge maka na o nwere ndị Chineke na-agọzi na nwata. Exactly. Obere nwatakịrị bidokwara ndụ ya n'oge kpatawa ego anaghị eme ya vam. Ka ahụ dị iche. Ama m ịghọtala ya bụ ihe. O nwere onye ga-eji ịgba mbọ kpata ego. Ịhụ onye ji ịgba mbọ kpata ego ọ naghị eme ya gịnị vam. Uche ya na-adịkwa iche. Dressing ya na-adị iche. Okwu ọnụ ya na-eme gịnị na-adị iche. Ihe onye ahụ naira ya emeghị invest. That's it. Ọ dị ego ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ oge eruola mgbe anyị ga-enyefe gị igwe okwu n'aka ka ị wee nwee ike kpọbata ke na-egwu anyị ihe ị chere gbasara ya bụ okwu anyị nọ na-atụle anyị wee na-ajụ gị sị gịnị ka a ga-eme iji gbochie ịchụ ego ọkụ kpọbata site n'akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 ma bụkwanụ 0707 454 1014 0707 454 1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị ga-zibatara anyị ozi mgbede ọma Uchenna Clara Love nwaka eze ya gaziere gị nọ Clara mgbede ọma gaa n'ihu Love nwanne ndewo anyị nọ ya o ọ dị nọmba 1 celebrity edokola for the whole Imo State ọnwa win the award mgbede ọma ndewo gbapụ ya ọsọ Love ndewo ọ kpara gị Clara Uchenna gee ntị m agwụnụ o nwere Adam village so m jụọ mbọchị na ka ebe gara ya sị na ya ga HK ya sị na ọ ga adị one boy ya ka ebe ọ gara hafa nna hafa ka ebe gara ya sị na ọ ga ya sị na ebe a na-amụ yawu onye ma ogadị ya ya sị na mmanya na mpa ya oyagadị ya si ya mụọ ya mmanya na mpa ya kpọ ya gaa nọ mmanya na mpa ya kpọ ya gaa oyagada ọrịa fonu almost one phone 300 naira ya ya kwụ ụgwọ ya nọ nga amụcha dọrọ bataziza bido Desemba pụta ana amụ ya amụ ya sara amụ ya amụla nga ebe a na bọs nọ nga abụla ba silipsi na one palọ uche ego ya sị ya na otogo ozugbo ọzọ na-ekwuta nke ahụ otogo mmụọ mbọ ya a na-ekwuta from Lagos asarịba nwụrụ anwụ ndị ole gburu ya asarịba wee yawu lọzọrọ moto zụọ nka so afọ gburu mmanya anya eji ozugbo ya swit gbuo ya nwata tiezi ndewo ibo nwere abatụ beza nwe lezus ruo ụlọ ozugbo ụlọ nwere abata tiezi ya ihe ụlọ ebe ha akpata bido ya bụla ndụ ọnụ ọnwa ọrụ mbara ụmụ ihe ndị a uche ka ekwuo nke pastọ na nke pastọ kwubiri ka ndị ọzọ nwee ike tinye ọnụ n'ebe ahụ ọ dị ka onye nke a nọ n'ime redio biko isi n'ime redio papụta gị kpọwa anyị nọ n'ebe ahụ na mgbede a Good ndewo gaa n'ihu biko ihe
ihe mụnwa chọrọ ịjụ na ọkwa unu na-ekwu okwu ihe gbasara ohere ọrụ ọkwa ya mụnwa na onwe m anụna m ihe unu kwuru mana mụnwa na onwe m agụchara skuul last 3 years na mahadum nọ na Calabar. So m agụcha danụ chegide ihe amele ha na-akpọ ya asambodo ya wụsọtụ chegide ya spes niile nọ ya na-emegide ka ọ dịka onwe olileanya dị mecha dọfụta magaga were ya shebe ahụ kwuo okwu savis ya gaa savis last year mecha ya last year mana emechala m enweghị ihe gboo gbasara ohere ọrụ n'ọnụ and ebe ochizi ọjọọ na mụnwa anaghị ahụ ụzọ ọ bụrụ na mụnwa na-ahụ ụzọ mụnwa ga-ama ihe mụnwa nwere ike imere onwe m ahụ ụzọ ebe ọbụla mụnwa na-etinye aka na-agwa m ụzọ anọ eji m gaa gọọmenti ọkụ gaa steeti sekretariat na-agwa m ụzọ anọ mụnwa amaghị onye mụnwa na-achọ ije ụwụ dịka onye nwere ngwara ndị ụfọdụ ndị nwere iri ụdị ihe ha nwere ike ime ha gụchaa ọsọsọ ha gụchaa skuul ha alụọ nwaanyị a ha na-alụ wọtọfụ ha nwụkwa n'nsogbu nwaanyị ọ ga-eji ya kọọ ndewo ya gaziere gị n'ọmpadị ka o nwere ihe nwoke a bịara rụtụ aka ịmana ekwesịkwara ịta gọọmenti ụta na nka ọkwa ya nọ maka na ọ wụ ihe jọgburu onwe ya na mmadụ ga-agacha akwụkwọ pụta no job ọzọ dị ka ibe ya wee bụrụ ka mkpughe akwa ya ọzọ nga onye dara ka chi ya kwaturu ya ama m na aghọta onye kwechi ya eme gịnị ekwe na ị gachara skuul ị nwetabeghị ọrụ ọwụghị excuse do something create something create one for yourself. Your time will come ama m na ime o nwere ndị ọ na-abụ agacha akwụkwọ aga nọdụ gị relax ya ịgachala akwụkwọ ihe mbịarabịa chọpụta n'obodo anyị bụ Naijiria bụ na ile anya n'aka nrile anya n'aka ekpe ị ga-emerịrị ihe ị ga-eme gịnị ị ga-eme ị gaa na vileji o nwekwara ihe ị ga-eme ị nọrọ na taa na o nwere ihe ị ga-eme mana enwekwala anwachi echiche ime gịnị ịnọ kpọrọ jidekwa satifiketi gị o nwere ike iklik at any time abịala gị maka na ị gaala akwụkwọ gị relax ya ebe ọbụla a na-eti okwe gị gaa ịgbachacha gị gaa ị na ebe ọbụla a na-ekiri bọọlụ ị ga-ekiricha kirie trenin ihe ị chọtara nnọọ ebe ị ga-anọ idol akpa gị aka n'ọnụ gị sị gachala akwụkwọ and then create value create gịnị value ọgwụ mmadụ na-eme potere ọgwụ mmadụ na-azọ plantain pineapple mmadụ na-eme ya iwere agụmakwụkwọ ị gụtarala na skuul ọ ga-adịara gị gịnị mfe ị gaa na bankị chọkwa na oge ihe ndị a niile ga-adịara gị mfe dịka onye mere gịnị gara akwụkwọ gị na-emekwa gị na-elekwa Chineke anya n'ihu na-eme ekekpa frens rijuru nri afọ ṅụjuru ara mmiri ha afọ they might connect you one day ọwụ gị ife odu aka agachala n'ụmụ akwụkwọ ahụbeghị m gịnị ọrụ ọ dị ego ozi a ya leva na Facebook anyị na nke a si n'aka Megara nwa Denix ọ si ewu nke a maka na ọ hụrụ ya n'anya aka nchawa ịma ya ọ ga-awụ ndị otu gị BKC King o si nọ na Philippines ịhụnanị ya ebe o si na-ekiri anyị na Philippines ọ bụ iji wee gwa gị na anyị na-aga far and beyond. Maureen Okelie Leonard slow and steady ya nwawo the best. Anyị ahụ na nke gị injinia Nwabueze Chibụzọ o si nọ Obete ọha ji na-ekiri nwanne m nna dozie onye meche achụkwala ka nchi ọche ị gara kpọtacha ndị be gị nna dozie onye machi ọsị comrade Mpadek na-ewole tribal chief n'obiọma na-akpa ha ịdị n'ahụ gị na screen na ugbu a hụrụ ihe niile gbasatara eko ọ gbasatala ya nwa n'onwe ya Chiedozie ọdịnaka ọsị ewe ọ masịla ya ịhụ anyị Chibueze Michael ọsị my senior man mpa na ọ na-ekele gị na-ekelekwa Uche na Clara Chibueze Michael Ezekwe isi ụmụ ọkanne zibata ozi gị ozi ka nkọ otu oku ka anyị nwee ike je wetara ụnụ akụkọ ụwa ọ n'ebe ahụ na mgbede a. Hello, Uche. Ndewo. Asị m kwuo n'ihe ndị unu na-akọwa ọ na-agbalega enwere m obi aṅụrị inweta gị na mgbede abalị a. Okay.
mana anyị kwesịkwara n'ileba anya na ịta ndị gọọmenti ụta. Anyị ataala ha ụta, takwa nke gị. Anyị atabeghị ha ụta. Okay. Maka na ha nwa ndị bupụtara ego ochie anyị site n'ego ochie emeela ya. Okay. Bupụtara anyị 1,000. Nga ha anyị nwere ike ibuwuzi 20 million na akpa were pụọ. Buo 50 million pụọ. Na-emezie ihe niile adịrị ha ụmụntakịrị achọwazi ego by all means. O wuru oge ahụ 1 naira na-ere na oge ahụ ị nọ na-ekwu okwu ya na-agba ọta agagharị ya na-eme nke a. I can remember anaghịrị m ejinwu 1 naira gote ahịhịa. Okay. Were m ihe ndị ọzọ chenji afọkwa. Mana chike ugbu a 1 naira ala 5 naira ala 10 naira ala o. Ilezi anya 100 naira alawala. Ihe ọ fọziri 200. Ụmụaka ga-apịwaziere yahoo na aka ha ike. So ọwụ ma ịtawa ụta my brother, ana m ala ikikunu si eme na steshọn na anyị ga-ebiti ndị gọọmenti. Maka ịdị ọganizi ya dị other way round. Ha nwa na-akpọpụta oge oteghe ha oge elekshọn ugbu a. Chekolata. Ha ga-akpọ ụmụ okorobịa na onye nukwa ha ọrụ na butere anyị nke a mere anyị nke a after ya ewutele gị na nwoke ọma enyi ọha oge abụghịzi nwanne anyị anyị chọrọ ịgbapụ ya ọsọ jee wetara ọha na eze na-ege ntị akụkọ ụwa bụ nke ga-abịara ha n'oge na-adịghị anya. Comrade anyị ga-alọghachi na nwa mgbe nta ịbịara pụkọ ya bụ dara nọrọ n'ebe ahụ agagharịkwala gị. Echo FM. jirila otu nkeji gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya darụrụ onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma eko abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee abalị 4 nke ọnwa abụọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ. Na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka mmalitekwawa okpu. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na gọọmenti steeti Imo amalitela ịgba ọgwụ nwa akpata gbaa gburugburu kansụl ime obodo 27 enwere na steeti Imo. Ị ga-anọrọkwa n'aka chịburu steeti Benue agbahapụla otu pati PDP. Ị ga-enwekwa ohere nụrụ na mba Amerịka ezitela ndị agha ha n'ala anyị bụ Naịjirịa. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga n'olu ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Gọọmenti steeti Imo amalitela ịgba ọgwụ nwa akpata bụ measles rubella vaccination gbaa gburugburu kansụl ime obodo 27 enwere na steeti Imo. Ọ bụ nwunye gọvanọ steeti Imo bụ Chioma Ụzọdịmma bụ ya malitere ihe omume a ịgba ọgwụ nwa akpata n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee n'Owerri. Chioma Ụzọdịmma kọwara na ihe omume ịgba ọgwụ nwa akpata bụ iji chekwaa ma gbochie ụmụaka ibute ya bụ ọrịa nwa akpata. Ya bụ nwunye gọvanọ steeti Imo kelere ọchịchị etiti Naịjirịa maka ime ka ya bụ ọgwụ nwa akpata rute steeti Imo aka. Ka ọ dị, ya bụ nwunye gọvanọ steeti Imo bụ Chioma Ụzọdịmma ekwuola na ịgba ọgwụ nwa akpata ga-enye aka belata oke ọnwụ ụmụaka na steeti Imo. Ndị ọkpa egbe bandit awakpola obodo Woro na obodo Nuku
bụ nke dịcha na kansụl ime obodo Kaima nke steeti Kwara gbuo ihe ruru mmadụ 40 people ozu ha yasara. Akụkọ a nụrụ kwuru na ndị ọkpa egbe bandit alikpara ọtụtụ ụlọ ndị mmadụ mụnye ya ọkụ ya ere pịatapịata ka ntụ ka ọ dị. Gọọmenti steeti Kwara site n'aka nnukwu onye ode akwụkwọ nye gọvanọ steeti ahụ bụ Rafiu Ajakaye ekwuola na akụkọ dị otu a mere eme. Ya bụ nnukwu onye ode akwụkwọ nye gọọmenti steeti Kwara kọwara na ya bụ ndị ọkpa egbe bandit wakporo obodo ndị a dịka ọ kụrụ elekere 6 nke mgbede. Ka nke a na-ewu, gọvanọ steeti Kwara bụ Abdulrahman Abdulrazak esorola ezinụlọ ndị nke a metụtara uju ma jiri ndị agha ala anyị n'otu ọrụ nchekwa dịgasị iche iche jikpojuo n'obodo abụọ a nke a metụtara iji hụ na ihe ọbụla dara kparakpatam na agbara ya kpatam kpamkpam. Aka chịburu steeti Benue bụ Gabriel Soswam agbahapụla otu pati PDP. Ahụtara nke a site n'akwụkwọ ederede leta ya bụ aka chịburu steeti Benue zigara onye isi oche wọdụ ya bụ nke dị na kansụl ime obodo Logo nke steeti Benue. Ya bụ aka chịburu steeti Benue kwuru na ihe mere o ji gbahapụ otu pati PDP bụ n'ihi osu ayara na-ahịọtụ n'otu pati ahụ. Ka ọ dị, o kpubeghị otu pati ọzọ o nwere mmasị isonyere, mana akụkọ a nụrụ ekwuola na o nwere ike isonyere otu pati ndị bịakọtara ọnụ n'ụdị coalition bụ otu pati African Democratic Congress bụ ADC. Na ya bụ otu steeti Benue, akụkọ a nụrụ ekwuola na ndị ọkpa egbe bandit awakpola obodo Abande dị na kansụl ime obodo Kwande nke steeti Benue gbuo mmadụ 4 ozu ha yasara bụ nke gụnyere otu onye uwe ojii ji ọkwa ASP. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Benue bụ DSP Edet Udeme bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Wednesday na Makọdị bisi steeti Benue. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Benue kọwara na onye uwe ojii a gbagburu so na ndị uwe ojii ezigara na ya bụ obodo Abande. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Benue gara n'ihu mee ka ọha na eze mara na ka ọ dị ugbu a na ndị ọrụ nchekwa ewegharala ọnọdụ na ya bụ obodo Abande. Mana dịka nke a na-ewu, akụkọ ọzọ febatara ekwuola na ọnụọgụ ndị nwụrụ na ya bụ mwakpo eruola 17 bụ 17. Otu kọmishọn na-ahụ maka ntuliaka elu n'ala anyị bụ Independent National Electoral Commission maọbụkwanụ INEC n'aha mkpirisi bekee apụtala masị ndị Naijiria obi ike na ha adịla njikere maka ntuliaka elu afọ 2027 na-abịa abịa. Ya bụ INEC kwuru nke a n'ụbọchị Wednesday taa na Abuja site n'ọnụ onye isi oche ha bụ ọkammụta Joash Ojo Amopitan. Ya bụ Joash Ojo Amopitan kọwara na INEC ahazichala usoro ha ga-agbaso eme ya bụ ntuliaka elu dịka iwu si wee chọọ. Mba Amerịka ezitela ndị agha ha n'ala anyị bụ Naịjirịa. Nke a na-abịa dịka ya bụ mba Amerịka tụchara ndị oyi ọha egwu terọrist ogbunigwe na mgbago ugwu ala anyị n'abalị 25 nke ọnwa Disemba afọ 2025 gara aga. Ka ọ dị, onye isi ala mba Amerịka bụ Donald Trump ekwuola ya ụgha na ndị agha mba Amerịka ka ga-akpakwu mkpamkpa dị egwu n'ala anyị bụ Naịjirịa. Igbo mụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na gọọmenti steeti Imo amalitela ịgba ọgwụ nwa akpata gbaa gburugburu kansụl ime obodo 27 enwere na steeti Imo. Emekwara nke nọrọ n'aka chịburu steeti Benue agbahapụla otu pati PDP. Meekwa ka ịghọta na mba Amerịka ezitala ndị agha ha n'ala anyị bụ Naịjirịa. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emeela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịa lee ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadara.
Echo FM. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Dị gbamọrọ nze ma mụ ọzọ o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrịsị ugbu a ruo nkeji 10 ka ha wee nwee ike kọwara ụnọ ihe kpọrọ ha ije ịma asọ na-abụ aka ọrụ egeruo atọọkwana ntị n'ala anụrụ ukoro ndanda ọ bụ ndị